aka m metụrụ n'ọnụ uwe ya ọ dịrịla m mma. Okwukwe nkwere na Jizọs o nyerela m aka. Aka m metụrụ n'ọnụ uwe ya ọ dịrịla m mma. Okwukwe nkwere na Jizọs o nyerela m aka. E nwere akụkọ m ga-akọrọ unu ihe mere na Nazaret mgbe Jizọs na-agafe Nazaret. Ọtụtụ mmadụ na-enugharị aka ebe ha na-achọ ka ha nweta arụsị ike. Ụfọdụ na-achọkwanụ ka ha hụ nsọ, ebe ndị ọzọ na-agbakọta ka ha hụ ihe ịrịba ama. Ha na-enugharị onye kere ụwa aka. Otu nwaanyị nọ n'ebe ahụ nwaanyị ya ahụ adịghị ike, ọ bụghị isileyi, isi agaghị awa ya afọ adịghị ehu ya ụkwụ ya dịkwa mma otu ihe mere ya, o nwere oruru ọbara. Ọ bụ ya bụ arụ na-esighị ya ike. Ọ dịrịla m mma, ọ dịrịla m mma, ọ dịrịla m mma. Ya mere di ya wee jụrụ ya ụmụ ya ha gbara ọsọ, ndị ikwu ya niile gbara ọsọ, ndị obodo ya hapụ ya gbalaga. Nwanyị wee mebie n'obi ya si aga m emetụ ọnụ uwe Jizọs aka taa. Anụjụla m akụkọ ihe ọ na-eme, mmetụ ya aka arụ m gadị ike na mmetụ ya aka oruru ọbara m gala ka ndị ahụ na-achị m ọchị so m tụọ ụjọ. Ọ dịrịla m mma, ọ dịrịla m mma, ọ dịrịla m mma. O were okwukwe zọpụ ụkwụ m, zọpụ nke abụọ, zọpụ nke atọ, wee metụ ọnụ wee Jizọs aka ọrịa oruru ọbara wee laa. Jizọs na-eti Johas, onye metụrụ m aka? Pita, onye metụrụ m aka? Filip bịa onye metụrụ m aka? Bịanụ Tọmọs, asị m onye metụrụ m aka? Ike dị chesigo n'arụ m ụkwụ Pita kpọ ya Rabai, nna ya ukwu, ịmakwa ihe na-ekwu. Ọtụtụ mmadụ na-ebushigharị gị, ụfọdụ n'iru, ụfọdụ nọ gị n'azụ, ndị nọ n'aka nri, ndị ọzọ nọ gị n'aka ekpe. Ntakwanụ ihe mere iji si onye na-emetụ gị aka? Jizọs asị m onye metụrụ m aka. A na-ama ajụnụ si onye na-ebushu m aka. O nweriri onye metụrụ m aka, o were m anya mmadụ metụrụ m aka. Asị m unu mmadụ emetụlanụ m aka, maka ike dị chechigbo na rụmụkwụ. Ọ dịrịla m mma, ọ dịrịla m mma, ọ dịrịla m mma. Nwanyị oruru ọbara ebe, nwanyị oruru ọbara etie ewo ọya ga na nkwụ Jizọs si onye nweme egbula m egbu, egbula n'ugbo, ọ bụ m metụrụ gị aka. Apịrị na bụwa ka m nọrọ n'ọrịa m. Dibịa nkwu were ịchala m ego m, erela m ego ahụ m jiri ndị dibịa nke mba agwọla m, ọgwọtaghị ya. Dibịa anya nzu agwọla m, ọgwọtaghị ya. Dibịa bekee agwọla m, ọgwọtaghị ya. Ejeela m Ijabọ Ode lọta, ha agwọtaghị ya. Ngafebe ndị mmadụ apụchi aka n'iyi, ngafebe ndị mmadụ a na-efeke n'isi. Ọrịa emela m ka m na-esi isi akpagharị mana taa ọ dịrịla m mma.
aka m metụrụ n'ọnụwe ya ọ dịrịla m mma okwukwe nkwere na Jizọs o nyerela m aka m metụrụ n'ọnụwe ya ọ dịrịla m mma okwukwe nkwere na Jizọs o nyerela m aka m metụrụ n'ọnụwe ya ọ dịrịla m mma okwukwe nkwere na Jizọs o nyerela m aka